you right now in Jesus' name. He took my sorrows away. He took my shame away. He took over my battle when all hope is In Galatians 3:13, He took over my He carried our curses and gave us His blessings. In 2 Corinthians chapter 8 verse 9, no more shame. He carried our wretchedness and gave us His wealth, His greatness, His prosperity. He gave us so that we shall become rich. Jesus carried my burdens away. Jesus the bulldozer. Jesus, carry go. He has carried them away. Jesus, carry go. Just like the tipper. Jesus, He carry has carried them go. away. Glory to Him. In Psalm 81 verses it says, He has lifted away your hands from the basket. He says in Matthew 11:28, come to me all you who labor and overburdened, I will give you rest. Now be still and know that I am God. Oh! In Isaiah 53 verses 4 and 5, He bore our diseases, He carried our afflictions, He carried our sorrows. Thank you, Jesus. Nabonde ubangi dishi sariki. Ekene derege chukwu. Ụmụ Chukwu ga-enu ntị nke bụ eziokwu. Ogechi mụ nyere m, mmadụ apụghị na m ya. Ogechi mụ nyere m, ajọ mma apụghị na m ya. Ogechi mụ nyere m, mmadụ apụghị na m ya. Ogechi mụ nyere m, ajọ mma apụghị na m ya. Ga-enu ntị nke bụ eziokwu. Oke Chineke nyere gị, onwe onye ga-anaghị ya. Ogechi mụ nyere m, mmadụ apụghị na m ya. Ogechi mụ nyere m, ajọ mma apụghị na m ya. Ogechi mụ nyere m, mmadụ apụghị na m ya. Ogechi mụ nyere m, ajọ mma apụghị na m ya. Onu ndị amụma na-agwa gị, guzosie ike, obi amana gị jijiji. Oke Chukwu nyere gị, o si n'igwe bịa. O si na Chukwu ajọ mmadụ apụghị na m ya. Nwachukwu ebe ị nọtere aka. Ebube chi mụ nyere, ugo chi mụ tụnyere m, ajọ mmadụ apụghị na m ya lee. Oke Chukwu apụghị na m ya. Ndụ Chukwu nyere gị, akụnụba Chukwu nyere gị, eze Chukwu chiri gị. Ihe Chukwu mere gị, onwe onye ga-anaghị ya. Ma mmadụ ma mmụọ. Anara m mgbe megide ajọ mmụọ na-anara gị oke gị. Mmụọ Incubus, Incuba, Incubum, mmụọ Succubus, Succuba, Succubum, mmụọ Asmodeus, Asmoda, Asmodum, mmụọ mgbochi, mmụọ mbachi, mmụọ agbasi mba agbataghị ihe, ekesi ike ọ na n'iyi, akụ festia fesọ dara awọ, emegide gị n'aha Jizọs. Chineke gọziri n'elu ụwa, ndị omekome apụghị ịnara ya. Ọkaka bi n'igwe daruo, ebe i nyere m nke ruru m. Ọ bụrụ uche mmadụ nkịta ọ gaghị eru m aka, mana egwu anaghị atụ afọ o wee bụrụ ụzọ. Ogechi mụ nyere m, mmadụ apụghị na m ya. Ogechi mụ nyere m, ajọ mma apụghị na m ya. Ogechi mụ nyere m, mmadụ apụghị na m ya. Ogechi mụ nyere m, ajọ mma apụghị na m ya. Anụ n'ụtụtụ ngọzi niile, anyị emegide ya. Mmụọ Ọnụ ụzọ emepe na-emebiri gị ihe. ọ dịghị onye Onye pụrụ ihe ọma imechi ya. ga-abịara gị, akọkwasa ya akụkọ. Ịma na chi m emewo m ọgaranya, Emegide ọ dịghị onye pụrụ ịkwatu m. ihe na-ebutu gị ana. Ịma na chi m Oge a enyewo m na-ebuli ndị ọzọ elu. ọnọdụ makasịrị, ọ dịghị onye pụrụ ịnara m ya. Ogechi mụ Yeah. mmadụ apụghị na m ya. Oke gị na-ataba. Oke gị Ajọ mma na-ataba. apụghị na m ya. Ya sị na ya Chukwu na-ataba. Ee. Ihe
plans for you shall I never believe I will be not disturbed die. or be I will be what dislocated. God says I will be. They are your portion. I will reach the heights Claim them God has set in for Jesus' me. name. Amen. Nobody can stop me yet. But the Bible God says has in lifted me up. Romans 11:29 Nobody can that bring the me gift of down. God is God has irrevocable. given me power. Nobody can take it from me. No matter what they do, no matter what they try, they can never, never take it away. Take it away. They can never take it away. No, they can take it away. They cannot take it away. They cannot take it away. And God says the Lord, I will contend with those who contend with you, and your children I will save. I will make your oppressors eat their own flesh. They will be drawn for their own wrong. As we pray of Isaiah chapter 49, verses 25 and 26. No one can take it away from me. As long as And I in Proverbs live, 20:27 is my saying, anointing, no those who one dug can the take grave it against you, they away. will fall inside the grave. My power The stone will come back is and from crush them. God. I will stand and proclaim the Psalm works of 63 verse 9 God. he says, The they Lord who is seek my my life strength. will be destroyed. They will go down to the depths of the earth. They will be given over to the sword and become food for their cats. Whatever God has given to you shall never be tampered with by any power of the evil one. I cover your blessings with the blood of Jesus. I cover your possessions with the blood of Jesus. Your destiny, your dreams, your vision, and all your inspirations for aspirations be anchored within the divine providence. And may no spirit that pulls people down called PhD pull him down spirit tamper with you in Jesus' name. Amen.